Hi everyone, welcome back to my channel. Good day to you. Good day, good day, good day. So a quick one. I saw a video of Lasuba. He called Kai Report again. And see, there's no problem. I'm not agree that you called my name, with your propaganda. You are trying to dress me, but you can't dress me because I can actually, dress myself. La la, it funny. You came out with your equipment, with your machine. You are not fixing ties and painting house. I am happy. In fact, that is a very good. I it's a very good one. I don't want to mock you on that. Why would I mock you? What you are doing is very, very fantastic. I encourage people to do the same. Yes, there's no need to waste money, right? But due to the kind of person you are, I will laugh. I will laugh not because people doing that kind of thing is bad. It's not bad at all. If you can do it, please do it. I will. In fact, I will encourage other people to do. Instead of you to waste money hiring people to fix your house, you can actually do it by yourself if time permits you. If you can do it, why not do it? It is encouraging. Okay. But the problem is that you are laughing at other people that they are poor. You say that people na imagine na because how can you be poor and laughing at other people for being poor? Do you understand? It doesn't make any sense, and that is hypocrite that I want to point out in your this your video. Then one more thing is that you actually lied. When you started disappearing, you said that you have you have you have you have a visitors, that people are there's work going on in your house, that people are doing work in your house. No, no one if family. Maybe you have forgotten. That's what you said in your previous video. And you So no fellow now you cannot come, come back to you cannot start your live stream and all that. Now, just because not even me, somebody said on our live broadcast that Lasuba has is no longer to be found. You have disappeared on social media. And ịgba n'ọsọ nke a na-gị mere na asụ oyibo na ịgbaga ọsọ na social media na ịnọsọ na social media that na ka ebe ịgbaba na ọ dị gị ike agwụna gị. Ịmakapụta with the pen to prove that you are busy with work, which is good. I'm not against it. Of course, why would I be against it? It's good, like I said it before. But you forgot that you have bragged that you hired people working for you in your house. Go and check your video last week. You said it that you have people, no financial now, it was zero away. If you could now. Mana due to obere okwu anyị kwu na anyị just kwutu obere na platform, itikapụta with equipment iji. Okay, you know what? Let us hear from Lasuba, okay? You are very, very funny, honestly. You are very, very funny. Now, hear what Lasuba said here. It will interest you. Ịma ọ ịma a na-ekwu okwu a na-ekwu okwu ta fechi fechi a na-ekwu na-ege ntị okwu ya. No, this, I'm not gonna play her previous video where she bragged about it. I don't have time to go there to start searching for her, going through her platform now. I don't need it. Just hear what she said now, please. Yes, so Yes. ịma na enwebeghị ụdị message na-eresive, ịma na ndị uche na-esendire message na phone m. Ịma na o mene how many days since one week now adịcha m active ka m dị before. Adị m abịa time m kwesịrị ịbịa na m abịa late. Ihe niile na-eme nnọọ na-arịọ niile na-arịọ n'ala. Oh yeah, she. Ada m nwee nwekwenu mmefe gwara m chance. Agwara m fa na ana m renovate my house. Ị ga-enwekwe chance. Mana m enwekwe ha. So ya ka m ji kịta ka m finish. Mụnwa ji aka m renovate. You are contradicting yourself. Ọ bụla if you kwufu before na isi na ihe a ndị mmadụ ndị na ịkpọ na ndị na-arụ ọrụ ogwe ndị nọ na be gị eyi, yes, na ogwe ndị na-arụ ọrụ na ndị ịkpọrọ ọrụ na be gị na ọfa rụcha ọrụ ibụzọ wekwu na ogwe ndị bịa bịa na ogwe ndị nọ na nke gị ya ka ị na-ekwu all this while na ogwe ndị nọ na nke gị So ọ nọgidezi shift ti obere na owuwe ndị bịa na be gị, ndị na-ọrụ na be gị, falụcha fa na before gị ịkwadozi wee bịa live na ịma mbịa rụọ ọrụ, ịma mbịa live oge fa na-arụ ọrụ owe otu ọ dị achịkwa na eziokwu ịma na ọgwụ a na-arụ. Like I said, ọ dị mma gị ịrụ ọrụ. I'm not against it at all. In fact, I will encourage other people to do the same to save money. You understand? There's nothing wrong with that. Mana due to mpako ebe ị na-achọ ka ị dị ka Dr. Abeze, you want to be like her for by fire by force. Ị ga nakwa gaa ndị kwa master wee yie tụkwasị okpu n'isi wee pụta n'ime na graduate the cake is wekwe ehe he was a diploma now from University of Palace. And that time when you made that claim, you forgot that you also, you told the after you made that claim, you told that Achalugo na ịka dịkwa otu dị kemgbe na ekwe adịghị ka adị wepụ be na ọka bụkwa iti bụ na mbụ ka ịka bụ makịta na-ege ntị ma you talk too much and you don't remember what you said. Because ejiro m ego m na-eji wee je goo kpọọ m nri ya bịa mere m ihe na be m. Mba, I don't have that money. Ọ bụrụ ife ọjọọ ka ọ bụ, mana the problem bụ that na ị na-atụ ọnụ too much, ị na-eme ọnụ ọnụ gị dị too much n'ịba agụwa eyi ọ dị ka Dr. Ngozi na-ene anya ị na ị na ị na ị na ama you know ma. I understand your anger n'ebe ọ nọ because she's just what you wish to yourself, like exactly what you want to be in life is what she is. In fact, she's even more than what you wish to become. So in looking at her, you always see what you dream, or at least what you want to look like. And ọ dịla easy. Na-ege ntị. Ibe wụ nwa ogbenye. Eyi, echi m. Ọ bụrụ ife So ọjọọ. Mụ na ụmụ m na-renovate ihe, mụ na ezinụlọ m anyị na-renovate onye ọ na-aya emete anyị emesịa na ọ nọ na painting now. Anyị finishie painting, anyị eme anyị achọrọ m ichange everything na my house from A to Z. Ee, achọrọ m ichange painting, change ana niile. Ehe, so ya ka m nọ na ya, ya just m finishie njecha ọrụ bata ebido m onye nwa kpatara o ji dị ka yesterday ejechara m ọrụ bata, ee, wee banye wee bido mgbe m ji mee anya mgbe m ji finishie ndị ka onye otu obodo mbụ so so mụ nwa ji nwayọọ gbanyekwara onwe m ọkụ mee ma bịa na social media, ee, maka ọnwụ na m bịa live foto ahụ ọ dị m yesterday ahụ m bịa anọ ịma na mma na-ekwu okwu ụlọ ebulu m so ji si m ji nwa ọsị anọ ka nnakpo n'anya ya afọ aka m aka m sọsọ paint nwa na-alụrụ onwe m. Anyị ejila ego anyị ji akwụ ụgwọ ọnwụ ndị niile nọkwa n'obodo iwu ọgaranya eyi ada ndị mbụ na ndị egede ogbe ike ejiro m ego m. Igbe ogbenye ị na-ekwe n'otu a nke gị na mmadụ na-eso okwu, at least o tekwa n'afọ humility na alụ gị very long, o tekwa n'aka o nwere ife ọjọọ dị ọbụla sickness, mana ịpụta ị na-amaghasị ọnụ na-akọ ma nke agwa gị kọ kịta na ikwete na n'ịbụ ogbenye ọbụla nsọ ka ọbụla ife ọjọọ. Ọ Chineke na-ebuli mana ọ Chineke na-ebutukwana mmadụ, but kwete n'ebe ị nọ mana ịma na ịbụ ogbenye na ụlọ kọla gị na-afakwu onwe gị n'ebe ndị ọgaranya na ọba nkwa n'uru ife ị suppose ime bụ ime eki ndị ọgaranya ndị ndị gị na ndị ndị ụtọ gị onye ụtọ gị at least onwe ka o so dị gị yọtụ ya sị na ekwe ka o so dị gị ọ ife ndị ndị onye ogbenye ma ife na-eme, mana ọ bụrụ ịgba mbọ ogbenye na-agba mbọ ka ịkwatu ọgaranya ka ọ dị ka ogbenye o gosiri ndị like ogbenye ịbụ na-ekwe gee ntị because ibe ife ji kwuo ife ji kwute okwu a bụ na o gasị ife ikwu n'okwu a dị mma iwomi. Ee, ọ dị mma iwomi kwukwe nke ọjọọ ịfakwa ekwe na ya bụ okwu. So ọ ya ka m ji wee bịa. Na-eji wee jee kpọọ akpọrọkwa m ndị mmadụ eyi akpọkwara m akpọ ndị ya bịa lụrụ m ya bụ ife m na-acha ji m si ise €6,000. Ee, ipaintiri m otu ụlọ m ọwụzi Jerusalem, ee, ipaintiri m ụlọ chenjiele m magharịala m tiles, ee, asị na m na-akwụ €6,000 nna nji nnọọ nwayọ gbakọcha nnọọ ego a dịte ndụ too much wee gbakọ ọsọ wepụ ọwụ na ndị ji ego gokọrọ ihe eji eme ihe na ma tara nke ma machine tara nke ma imoloko ọwụ na ngo ya ji aka m mee ya. Ee, anyị ma ebete ya ego nji aka m bidogo mashin nwekwara mashin o chọkwa ngosi ụlọ wepụ dị na-ekoro. I buy everything o. Ehe, ka ngosigodo unu nke dị nso ụlọ wee believe ihe nne maka ndị ụchụ amaghị ife. Lazu lazu. Lazuba lazuba. Ya gokwere maka ndị amara ife. Okay, let's hear from you though. Ọ na-achọ ife oge onu ya bute. Ka anyị nụ from you. Mba. Ọ na-ekwu ebe ọ na-egosi akpọkwa ka report afa. Waya isi gbaliri gị. Ọ, ịma a na-ekwu a na-ama atụ ụtụrụ ọhụụ ọ dịka ọ dị n'olu ọ ka ngwa ndị na-asị m na m agba n'ọsọ na social media, ndị ụtụ na-abịa esendịrị m message na ada ndị mbụ na ndị egede agba n'ọsọ maka na ọ karịa na mamazi ife m na-ekwu kai television na ndị ụtụ ibie mụ. Nna, nke a bụ fegwu m ike o. I have no, I did not even mention this woman's name. Like, oh, she's no longer coming. I can remember that somebody that joined my program when I sent link says something in that regard. Not only have her alone, like other people as well, that they are no longer active like they used to be. Of course, mentioning your name is not a problem. But why must you choose mention Kai Report and Doge? It won't be you, it will open up my friend boy. It will open up my money. I didn't my money and boy. Nobody. I don't know anything about do you join for last okay what? I don't. Or you should the last ocho come in contact with the Boge and since I've again. Lazuba. Lazuba pipe all what if I'm gonna if I my enemy, it's just that nah this is bad guy, this is bad guy. I don't have any enemy. So don't count me as your enemy. I'm not your enemy. It's not that nice see guy you were and this your oh wine na oh goal of Fulani and all this nonsense. That is where I have issue with you. The reason is because, and not only her, if you are attacking other people, like the other time you were like when you go to 247 dragged from D to all this nonsense in Ghana, it's laughable. It I can listen to you if you mention a name that look like what you are saying. We may say, okay, let us just for benefit of that. You may be you are you may be right. Mana ọ bụrụ nke a mmadụ mmadụ macha ka ị na-abịa ịkọ na mba enu ka ọ ka isi wee bido engineering work gị. Ada ndị mbụ na ndị egede hey akwụkwọ naira pins egoro m nke a m chọrọ egosi m unu ihe dị ya n'ime m n'anya mụ na-afụ na ọka uru box ọ maka ndị amara ife ka m ji ekwu maka ya ka m gosi ya ụlọ ihe m ji egosi ya maka ndị n'obodo oyibo unu abịakwa na-asị m na na unu enwela unu agha emenwuye o nwere onye agha emenwuye. Ka m gosi unu my Otis ahụ ndị French ego m nke a iji wee wesisi tit wee go the machine unu fụrụ ya. Ee, ọkụ maka ndị amaghị ya na ka m na-agwa ya maka ndị ahụ ọ na-ekwu okwu o nwere ebe m adịghị good adịghị good n'okwu ọnụ eji abụrụ dị good na any kind of nonsense iji na-ebịa egosi ihe na a na-enwe obodo enwe ee nje nnọọ nwayọọ jee go onye ọkwụ nụfụrụ ya ee nke ahụ nke eji emefu pit na ejikwa ya kpọfukwuo aja o nwere ike eji ya eme for this one ma abịa gwaba unu ego ole ngole aha udere necessary. O nwere onye si na ọ na m gwara ya n'oge na ya na-asị m steeti m ijekwa eme ejele ntinye ele nti amanụ na a na-ele ntinye ele ọnwụ na mma na a na-ele ntinye ekala m ijele ọkpara anada nwaanyị kpara ụkpa tụkọ dị n'ime ebe gị nke a na Nke a bụ the second one. Hey, lee na nke a bụ the second one. A na-egosi kai television na ụmụ amoosu na ụmụ teme. Ọ ya ahụ m ada ndị mbụ na ndị egede na-ekwu okwu after na-agba ndị ọnụ marịwara. Unu n'anya, o zuru ezu. Unu afụ gị. So Anọkwala m onwe m, ị na-akpọ m afa, mana ife na-agwa gị ya bụkwana na ị ga-emeche this your graduation, ị gasị duzie onwe gị ụlọ ma ibido rụọ ọrụ building work, because nke na gị get go boss. I don't believe you. No, you just want to renovate your house and you decide to go and buy all this equipment. It's na another machine dị ọ dịkwa ka ị na-abatito contract. Why ị na ị change ife aka ịgụzi na school one? Eh, like I said, it's good to do this kind of to help yourself like this. It's very, very good. But I don't trust you. And now what I can more than ibido change change line of job. So if you show ụmụaka imi na Igbo nsọ ike ya dozi gị, agadi nwanyị na mara na agadi nwanyị na mara na ya bụ agadi nwanyị na-ege ntị. Egoro m complete ye. You go complete. Ụlọ Good. Fụrụ ya. Ehe. So anything na ọ na-enye m nsogbu iji wee lụ ife m chọrọ ịlụ. Ehe. Egochakwuru m gụọ nke m ji emeshi emeshi ọkpụ na afụbe ha ka na-agba agwa ebe olulu gwara ụmụ amoosu maka na ị bịara obodo oyibo, onye ahụ na-edetụrụ ndị ya akwụ ụgwọ ụmụ amoosu. Ehe, ọ determination. If you determine, o nwekwara another one nke ahụ. I'm going to go to break. Wala asị m ka m gosi ndị si na ya ka m si ka before eje m eje nje saa arụ ka m gosi ụnụ that na o nwere ife m amara eme na ndụ a. Instead m nwee ije kwụ mmadụ €6,000 e wee renovate na house na enwere responsibility o. Too much responsibility. Ejejekwu ihe ahụ ndị ahụ niile ahụ eyi eji wee mere na ejee na social media, na Google, na YouTube ya, ebe ahụ na ị chọrọ ime, ije na YouTube e egosi gị ka esi eme ya. Ị mụọ ya within 10 minutes, 20 minutes, ị na-eme ime ememe ọgbado gị iji azụ fụkwa ka o si wee tupu ihe fụ ka o si wee pupu ya mekwa ya like that. Ọ ka m si eme ife ọnwụ na m na-eme, ana m eme, adị m ayọ mmadụ biko, adị m achọ mmadụ bịa meele m nke a, meele m nke ọzọ. Hence na ị n'obodo iwulili iwuchi na life dị very easy for anybody. So ife nji wekwu ihe a na-ekwu because of Kai Television na ndị otu ibie na ndị otu ụmụ ndị nsama na-asị just I just be finish kịta kịta ka m finish ihe nne m anọ m na painting okewetago so. So ị na-epenti ụlọ, na-alụ ọrụ ị na-alụ, ị gbawo nnọọ Kai TV na-ege na wee na-alụ ife ị na-alụ. Eche m esi na mbọ Fulani na nwere ife gị na ndị Fulani na-akụ, so adị m gị so important like this ya kwa. Mana ọ bụ na ị ga-enu ma ị suppose, mana ọ bụ mma bife kwuru anything like that, mana nke ewuteke gị nọ ịdakapụta bupụta your box. Okay, ọrụ aka ọrụ a dịkwa mma, ọ ga-efitikwe gị o. Kama na ife ị ga na-akụ na asị na be mmadụ, onye ọbụla bịara ịrụ ọrụ, ife ị ga-akụ na asị na be ya kwa nkwụsa nke ị na-anụ French, na-asụ French. Ọ ya bụ na ndị French afa atọgịrị na because ife ị ga-emefa bụ ọ nke ifopụta fa fa were aka fa wee na-afụ. Like, I don't want anybody to feel that I'm against people doing this kind of thing, helping yourself. But the thing is that adult travel or the DJ, her own is exempted. Ma ọ na-akọ, ọ na-akọ ife, ọ na-akọ iche na gị na gị na mmadụ na-ekwu okwu. Ege ya ntị. Kịta ka m finish nnọọ ife m na-eme, sị ka before, because nsị ka nje saa arụ before m pụta. Ndị eli ada na ụfọdụ n'ime ụlọ amakụsiana, asị ka m gbapụta ogodo one second ka m were ihe. Oh my God, o nwere ndị ndụ m na-ewe iwe o. Na ụlọ si na edobi ya adịghị mma, mana I can't help you people, okay? By the way, isi that na what if ị na-ama na-eme? Ị ma sisi gwara ana m atara ya ka nche gị cheta m ofe ihe ime eme. The only thing ime eme bụ sabotage. Ịkwa asịrị. Sabo na ịkwa asịrị ọ bụ. Gosi na anyị taa anyị ma na ka ama ka o si wee dị. Ka onye ma isi ya n'isi. Gosi anyị ka i gosi ebe ọzọ ha afa. Gosi anyị the tiles ị ma na gosi the just gbanye the tiles na video ka afọ ka iso ma ya bụ tiles. Ma oge ị na-arụ ya. Onye ka onye ma otu ị ga-adị na eru. Onye ma otu ị ga-esi hụpụrụ na ị na-arụ tiles. Ị na-efisi tiles. Painting nke a for this now. Anyway, let's hear from her. I can't help with Fulani Dangu, okay? I can't help with people. So ụmụnne m, ka m gbapụ ya ọsọ n'ife m ji wee bịaba. Yes, ndị mmadụ akọrọ na my attention so much na Nneka Chimezie. So we are going to end it here. I just want to show you Lazuba ebe ọ na amachari. What do you think about Lazuba? What do you think about what she said? She's the one renovating her house, but she started lying. She started by lying that she have a visitor. I have a visitor. Once they go, then I can only come live. Today, due to people that what due to my live broadcast have pushed her to come out and display her equipment for her new job, because I don't think not gonna end there, but she will be going from place to place to renovate people's house. Ọ ga-abụ na ya kọchọrọ ime na mana ọ ka afụgodi ma o jigoro bịa wee mee testing ka maka ọ ga maka ife ọlụ. Anyway, please like the video and let me know what you think about it. God bless you and take care of yourself. See you again. Bye bye for now.